Governor Soludo, Governor ndị Anambra State. Ajụjụ ka m na-ajụ tata. Ọ pụtalụ na time elube mgbe akwa ọkụkọ wo ya ọba ya na be ya. Mgbe o elu nọ. Ajụjụ nwere ịjụ today. Ọ pụta na omenala adrozi na ewerozi ọdịnala. Ajụjụ ka m na-ajụ today. Adịrọ m against government. Mana ihe na-ekwu okwu ya bụ ọ bụrụ na iji ocheche gị akwa ọkụkọ tiwara akị. Ifuru ya ka ọ na-abụ ụlọ. Ganete ndị ọlapụ n'ụlọ. Maka na akwa nwere nwa, nwee nwunye, ọta nke ọ dịkwa ndị ọzọ eji eji. So mụọ bụ eze fere one of ezi aga alụsị ndị obere agụ mana n'Enugu steeti. When na-agwa gị okwu today. Maka na asị na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa. Iche ilu iche azụ. Onye ọbụla nwere nwa n'ụlọ. Agbara gị wa bụ nna nke ndị Anambra steeti wee tata. Asị na nna tie nwa ya ihe were aka nri tie ya ihe, were aka ekpekpuchite ya azụ. Ayọ ka nna ayọ. Ka ifiri ike na-akwa ọkụkọ tiwara aka ka ọ na-alụọ ụlọ. Ọ bụrụ na enyocheche gị ya, mechie lab, mechie ihe niile kwuru. Because anyị nwa na onwe anyị na-ege ntị. Ka anyị nụkwana ihe anyị asị na ọ melụ. O nwebekwana ihe ịkọwara people. Na the young man mere. Ihe bụ the offense. Anyị wee na-ayọ gị tata. Ka itinye gị ya n'ọrụ. Ka o esi wee nalụ ụlọ. Ka ndị ọzọ ga-esi wee nalụkwe ụlọ. Ọtụtụ ndị eji eji weche family. Ha wechara nwa. Ha wechakwa ndị ha na-enyere aka n'obodo. Maka anyị wabụ ndị native doctor. Na-egbu ewu, na-egbu ebile. Na-egbu ọkụkọ. A na-esi nri, a na-esi ji eji abịa ekene. E nwere ndị ọ bụ ihe ahụ ha riri that time bụ ndị ọ ga-eri na-ede. O nwere ndị ọ na-enyere aka. Nwekwa ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ọtụtụ ndị mmadụ ahụ niile ọ na-enyechara aka. Ha ncha niile nọ n'ahịa mmiri nọ n'alịlị. Soludo na-elu okwu anya. A sị na ebe mmadụ na-eme mmadụ ihe ka ọ na-eme onwe ya. Maka onwe ihe ọ ga-abụ mmadụ na-eme mmadụ, ọ na-achịtekwa to family the person. Bịa na-enye nsogbu na family ya. Akpara mmadụ ka eji, ọ bụrụkwa na anụ ka eji. Ọ bụgodị na gịnị mere, ha ataga afụfụ. Ọ bụkwa na ọ nwere ihe mere. Ebe eji ha led handed. Eme ka ụwa marụ. Na ihe bụ the offense. Eme ka ndị mmadụ mata. Na ihe bụ offense ha commit. Because mụ abụ eze fero. Ana m akwụ n'eziokwu. O nwekwa ihe mmadụ commit. Adị sure na ihe a bụ ihe dị against the law. Si jido ya ahụ jidesie ya ike. Mana once e mere mmadụ investigation. Afụ na enwere ihe onye ame na aka onye ahụ dị ọcha. Onye ahụ kwesịrị ọ dị free. Naba na bịa. A sị na onye na-egbu agwọ na-eze isi ya. Ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ya cheta maka echi. Maka na ọ bụrụ onye dị ọnụ mma taa ka ọ ya dịrị mma echi. Mmadụ ejikwana na o nwee pawa wee megide ogbenye. Ọ dịrọ mma. Maka na ihe ọbụla bụ ihe ọjọọ na-ayọ ụwa. Ọ bụrụ na ọ bịara n'ilu onye ahụ, o nwekwara ike ọ bịa n'ilu ụmụaka ya. Enwechara some people mechara mmadụ ajọ ife n'ụwa. Ụmụaka ha na-ata afịa ruo tata. So Governor Soludo, ana m ayọ gị. Ọgwụ a bụ nna nke ndị Anambra. Nebeke n'anya n'okwu a. Labụkene ndị a ka ha naruo ụlọ. Ka ha jenete family fe anya. Ụfọdụ bụ ofu onye n'ime ha bụ onye unyi ya mụrụ ejima. Ha na-asọfa. Ọ dịghọkwa n'izi. Ọ bụrụ na di ya awụgo ahụ. Because ọ bụrụ na di ya awụgo, ọ ma na di ya nwụrụ. Ihe a bụ ihe anya mmiri. Biko ka nna ayọ gị. Meziere ha ebere n'ụdị ọbụla. Ọ bụrụgodị na mmejọ adụrọ mgbaghara ama ndị n'ụwa. Ogodo ebe ha si mejọ. Ha ataga afụfụ. Emekwere ha ebere. Once ọ bụrụ na ha committed. Ihe dị against the law.
ọ bụrụ nke na na-eme dibịa na na-agwọ ọgwụ. Ndị gboo bidoro ọdịnala, ọgwụ bidoro mgbagbo, and omenala ya na-echi. The only thing nwa Eze Fero na-agwa ndị mmadụ, ihe ọ bụla ị na-eme gụkwụba aka ọtọ na-eme ya. Etinyekwana aka n'igbu mmadụ, etinyekwana aka n'igworo ndị oji ọgwụ ma igworo ndị kidnapper ọgwụ. Ana m agwụ ya ndị dibịa, maka bọsọ ọ bụla imebi ọrụ nke mmadụ nke ị ga-emebi. Many years ago, ka m gwara ndị ọkija okwu si ya nke ọ na-abụ every time una na-epost shows ndị mmadụ na social media na ọ dị very bad. Unu makwara ama na gọọmenti dịkwa na ọ bụrụ ozi omenala na ọ bụgodị na arụsị gbuo mmadụ na ọ nwere ka ndị be anyị si eme ya. Onye arụsị gburu, ọ bụghị esebu ya pichọ gbagbu ya na social media, adaghị eme ya. Ihe anyị emeba agọrụ ndị ahụ ụsụsụ arụsị, agụsịa ya ha eme omenala arụsị, bụrụ onye nke ha denie ya. Nwanne agwa gị okwu taata, na ebe na-ewe ndị dị njọ ewekwe ndị dị mma. Obodo ọbụla ewe ndị dị njọ a na-enwe ndị dị mma ebe ahụ. Ọ bụrụ ya ka anyị eji wee chụgharịwa many people. Ọ dịka omenala adọrọzi ile, maka na amata na omenala bụ ụka ụzọ wee bịa n'ala Igbo. Ihe ndị be anyị ma bụ omenala, ndị be anyị amapụrụ ya na-akpọ ụka. Ụka bụ ihe batara abata. So ihe m na-ekwu taata, ayọ ka anyị na-ayọ gị ka ị neba anya n'ihe gbasara akwa ọkụkọ tiwara akụwa ya ọba na ndị ọzọ eji eji, ka efere ikere ha ka ha na n'ụlọ. Asị m na ọ ya adịrị gị na mma, dịkwara onye ọbụla ndị niile na-anụ unu m na mma. Asị na ebe nwata na-ebe akwa alụ aka, ọ bụ na nne ya nọrọ ebe ahụ, nne ya ga-anọ ebe ahụ. Ọ na-eri m arịrị n'ụdị ka ihe dị otu ahụ dị. Ewecha some pastors, some people, ndị na-eme ihe ndị dibịa na-eme karịa ha ka nọ. The only thing mma agwadebe ụwa bụ na mmadụ asọpọtụ kwa dibịa. Onye ọbụla bụ native doctor tiwara aka n'igbu mmadụ, tiwara aka n'igwu ọgwụ megide mmadụ, blọk ba ụzọ mmadụ. Onye ahụ ga-anọ na ọ ya ata afụfụ. Ihe o metere ọ ya adị ndụ na-ata dị afụ. Mmadụ emebikwana nke mmadụ. Akwa eche iru eche azụ. Ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. Ihe ọbụla mmadụ mere mmadụ, ọ ya emecha wee repercussion ya. Ọsọ godi kara onye ahụ nwee ego, ọsọ kara onye ahụ nwee pawa, ọsọ kara onye ahụ na gọọmenti. Mata na aja ala na-agba ọgụ. Mata na onye ọbụla wee chi oji bịa ụwa. Ọ bụrụkwa mmadụ ncha ka ihe eme ọjọọ na free. Ụdị gị ahụ adọrọ n'ụwa. Onye na-enwere ike na-enwere ego, chi ya na-agbalị ya ọgụ. So ana m ayọ gị ayịyọ taata, ana m aba mba, adọrọ m against gọọmenti. Gọọmenti kwesịrị ịrụ ọrụ fa. Enyochie mmadụ fụ na onye a na aka ya dị ọcha, sịla bụka na onye ahụ ka ọ nara ụlọ. Ọ bụkwanụ na ọ nwere ihe o mere, aha idikwana ya ịdị open otu ahụ o si dị open na net na agbọrọ ya je kpuchie ebe a jidesie ike. Ịdịkwana open mee ka ụwa mata na ihe abụ ihe komiti ọ dị open. Thank you my people. Ana m ekene aka niile bụ ndụ aka ji ọfọ na Anambra steeti. Ekenekwa gọọmenti ndị nke nọ n'Enugu steeti. Ekenekwa ndị nọ na Anambra steeti. Si na ọ ya dịrị na mma, na anyị adị ndụ, and anyị aka nka, and udo ya achịrịrị. Mmadụ ọbụla si na udo ama ndị n'obodo ọ community ọ na steeti ọ nọ n'ime ya, onye ahụ ga-ebu ọkụkụ ụzọ nakpuo, maka na ihe ọjọọ adịrọ mma. Anyị nwa bụ ndị Igbo kwesịrị ife ụwa anyị n'anya. That's why ndị ọcha jikara anyị. Ndị ọcha na-enwe support. Ekele ọrụ eke. Enwere ndị ọdịnala mmadụ, ndị na-asatara ya asata, and onye ahụ mgbabara ọdịnala ahụ ọsọ na ya ama mme ya, ọdịnala ahụ ga-enyebi ya nsogbu. Otu a Mụọ Eze Fero nọ na mmadụ sigoro m na m ji ebanye na biznes, mma ha emewu biznes, mma azụwo ahịa. Mmadụ ọbụla si m emezina dibịa na-eme maka na ama m na ọdịnala onye m nsogbu nwee bido ya. Ịma na ọ ga-aka mma na onye ahụ ga-egbu m ka nwụọ, maka na o nwere ihe ga-ekwe m ọrụrụ. Itiegodi m na gọọmenti house today, mmadụ n'owu ebe ahụ ọ dịgodi si na ị ga na-akwụ m 100 million, mmadụ n'owu de, maka na ekele ọrụ eke. Anụ ọbụla gba a na-awụrụ ya, nke onye na-emekwa ojisi ike nna ya. Onye ọbụla na-eme dibịa na-ekpe ekpere ka ya wuwe ewu. Si afụsịna ndị mmadụ ofu anya
But so na Chineke kere mmadụ ka o kere ihe ọ ya abụ. Ọ bụ mmadụ nchano na dibia ga-ewu ewu. Ọ bụ mmadụ nchano na dibia ga-abụ nnukwu mmadụ. Mata nke ahụ. But so na Chineke mụrụ mmadụ ka ọ mụrụ ihe ọ ga-abụ. Onye ọbụla na-ewu ewu, ụfọdụ apụtazi na ọ na-eme ajọ ife, ọ na ọ na-egbu mmadụ, ọ na ọ na-emechi ụzọ nke mmadụ asị ka ọ bụ. Akara ya na chi ya ji bịa ụwa. Ofu anyị adịrọ mma. Atọpụ ụtọ si lapụ aghụghọ. Enwechara ọtụtụ ndị na-eme butanative doctor nọcha na ngwuru dị iche iche na steeti dị iche iche. Chineke bịa wepụtacha ha ka ha bịa nyere ndị mmadụ aka, ka ndị mmadụ si n'aka ha na-eri nri, ka ndị mmadụ si n'aka ha na-adị ndụ, na-agwọ ọrịa. Mmadụ abụrụkwa nchukwu. Agwa mmadụ besi ekpere were ya nye chukwu n'aka, nye ndị ana si ha mere o were ebu chukwu. O were karịsịrị akarị na ya bụ ọgwụgwọ si olesia. O dịka ya ha drọ. Dibịa emechagodi ọgwụ, ihe ọ ga-asị bụ chukwu na aja ana unu goziere ya ọgwụ a ka ọgwụ a dị ile. And onye ahụ ị na-emere ọgwụ ahụ ga-enwekwe faith na ihe a na-emere ya today na ọtata bụ ihe ọbụla na-achụgharị ya na ọta ka ọ ya ebi ọ dị otu ahụ. So biko Soludo, lapụ akwa na ọba ka ọ naruo ụlọ. Lapụ ya ka ọ naruo ụlọ. Lapụ ma eke hit. Ma nke bụ onye eze Jizọs agwabugo m ya okwu. Mụa bụ eze Fero 1-on-1 eje na peji ma ya afịa ebe nsi ajikwara nwayọ. Mana ihe anyị na-ayọ ugwu mgbaghalụ. Some of them bụcha ọnụ okwu ka ha na-ekwu ya. Ha ama mmenwu ya ha na-ekwu n'ọnụ. Some of them ama mmenwu ya. No ka ewekwere ya nọ na social media. Mana ihe na-agwa onye ọbụla ma advice. Ifri igodi ha hapụta taa nka ga-ekwe ha advice. Ihe ọbụla ị na-ekwu n'ụwa mara ka ị si ekwu okwu. Maka na ihe mmadụ kwu n'ọnụ ka eji ekpe ya ikpe. Iwe ikwe aka mma igbu ha mma na abụ. Wetu aka. Ekpere anyị nwere ekpekwe gwa bụ Soludo bụ na ihe adụ ndụ ka nka. And na ihe achịcha ọchịchị n'udo. And na ichichi ọchịchị gị na ị ka ya nọkwa ndụ ka nka ka family gị dị mma ka family gị apịa ya saa. Saa ekene m onye ọbụla. Kene ma ndị enu ma ndị ana. Kene nwoke ndị politicians. Kene onye ọbụla tata mụwa bụ eze Fero. Kene aka ji ọfọ. Kene ma ndị eze nwanyị ma ndị ugwu ma ndị ndịda. Ekene m unu ma ndị reverend father ma ndị pastors. Mụwa bụ eze Fero kenesiri unu si na ihe ọbụla onye na-emekwa n'ụwa ya kwụwa aka ọtọ na-eme ya. And ya jiri nsọ na nsọ bụ ọgwụ. Ihe ọbụla ị na-eme n'ụwa wụta otu nsọ o were isi ọ ya dịka ọnwa yoka na-egwu. Chọ ihe ewe nsọ n'ihe ọbụla ị na-eme and jiri ọfọ. Igbochie nwa mmadụ na nga a ya akpuchi nwa gị na mmụọ. Ọmụ akwụrụ ya. Once igbochi nwa mmadụ na nga na-enwere ihe o mere a ya akpochibe gị na mmụọ. Matakwa nke ahụ amata. A sị na ịkwado aka gaghị obi aka no njide ka ọ bụ. Ọ dị very bad. So biko Soludo nna anyị lapụ akwa na ọba ka ọ naruo ụlọ. Ọkwa na ọ nwere ihe o mee na-adịghị ihe na imepe ọnụ open gosi ndị mmadụ and gosi approve. Evidence matters. Isikwa na mmadụ mere ihe a igosi evidence. Onye ahụ ji mee editing. Thank you my people. Oya bara unu. Aka m bụkwa ihe mbụ. Abụ m Chief Dr. Eze Fero one of Eziagụ. Alụsị bụ n'ọhịa n'obere agụ ma na Eziagụ na Enugu steeti. Oya bara unu. Oya dịkwara gọvanọ anyị na mma. Dịkwara ndị ọchịchị anyị na mma. Ndị leaders anyị asị m na oya bara unu. Unu ya dị ogologo ndụ. Unu ya nwe ahụ isi ike. Unu ya ọchịchị unu. Mmadụ ama mmegị ama nkwatu unu. Ya ihe ọbụla ị na-emekwụba aka ọtọ na-eme ị ga-ọchịchị gị. Dondo ka nka. Ihe mmadụ na-amụtara nwa n'ụwa bụ ụmụaka ahụ ịmụta. Ichichagodi ihe niile ya achịgwuche ihe niile ya ewu. Ido ndụ kwudo ụmụaka gị ahụ. Ụmụaka gị ahụ barụ gị uru na be gị. Akwa ya bụ ọkasị. And again long life. Maka mmadụ teche gidigidi n'ụwa mana idutere ndụ aka. Ego niile ịbarụ ewere isi. Chọọ ya bara unu ma people. Thank you.